Good afternoon. You live inside? Yon boge bi eba agadi nwa baby. Yon boge bi eba. Yes, boom. Akwe mani yon wala emre eba na bali ho akwo. Yes. Eh? Amam. Ngali room me wege interview. Yeah. Oya. Mama umuaka. The way phone na lage la aso. Be no edi hotel lu be hudi. The way phone na lage bi anga atakashigeze. Chitonoza. Kampo ebe ga na afuma ofuma. Awe no na di owo umuaka ka mga hia. We pa kala page awe no na di. Mba no lo mu. Eh? Omu nwanne m. Umu nwanne gị. Yeah. Elekwele nga ara gị nọ. Mu be nwa. Amube m. Tonu a. Otele Rosanna. Enya tonu oge kwuru atom da touch ya. Tonu oge kwuru. Otele Rosanna. Eweli iwe o. Yo we ke ko Otele. Sorry. Atom da touch ya. Yo we ke ko Otele. Nke ọ bụla ị kpọrọ ya, abụrụkwa m nke ọ bụ. Bịa were phone gị ga-epụ ebe ahụ ụmụaka ahụ nọ meme gị interview. Okay. Ebe ahụ ụmụaka ahụ nọ meme gị interview. Okay. Okay. Hapụgo. Nke ọkụ ihu gị ọkụ gbara gị one side ije te mmanụ. Mba, ihe a obubute ụwa n'elu m. Otu ọ dị. Tọndọ gbala gị mbụ. Mba ọgbọ mbe m. Lanya achọmọchị here. Ịma na ịdị serious shichi aka gị gbatu here. Ịdị afọ ole? 26. Ese? 26. Ga-eyi chantị igwe gwa m sị dị 26. Adụ m 26, ọ ga-abụ maka na mkpụrụ isi m. Maka ekporo wichi isi. Akpụ m isi m akpụ. Emeọla nwa? Mba mube m. Kebishi na-anọnyere anyị? Cameroon. Otele gị ahụ arụrụ ya arụ ka ọwa ụtọ ọ dị gị pụta ụwa. Original. Achọmọchị n'ọnụ gị. Listen, hey. Nga na-agba wilo. Nga na-agba makosa. Ịbịa nga gị respect onwe gị. Achọmọchị datọchị n'ọnụ gị. Gị vuru otele kemgbe ivu otele agarị gị hụ bụ edi lụrụ. Mega dị serious ebe a gị shi hapụ hia. Eko dị isi gara aga emeghe. Were kọlọ gbajucha onwe ya n'ahụ. Ịdị 26 years para otele ihe otu a. Ụmụ nwaanyị ndị nọcha chere Chineke agbaghị ọkụ. Ụmụ nwaanyị nọ 50 40 na-achọ otele atọ ma ndị nọ n'Hollywood na-arụ otele. Gị para otele n'otu a nọkwa Cameroon. Elubekwa edi gị bịa nga atakọchighị eze. Kọmpọtụ onwe gị ma mmeghe tafi inweta dị gị bịa gị na onye jaga eze. Iwe onye ebe? Onye Enugu steeti. Ebe n'Enugu? Udi town. Ebe n'Udi town? Umeze Chime. Ịma nri echi? Ọfụma. Enwere onye ara nọ na village nna gị ma nne gị? Chukwu ajụ. Owelo. Mma gị na mpa gị ha dị ndụ? Ha dị ndụ. Ị nọrọla otu a ga-efe ntị mbụ? Ihe ọdịda o ji adọ gị? Chukwu ajụ. Ọ dụghị adọ m.
Ọnwụ ike ọ na-eme n'ụlọ unu. Eberego ugwu. Mba. Enweghị ha chapụrụ n'ọnụ otele gị. Mba. Ma nwa aja ya enweghị ka ewefuru ewefu. Chacha. Telero sana. Otele. Kanda dị intact. Kanda otele. Complete. Ele mgbe otele na-eji agụgọ mgbe ọbụla ka ọ n'abalị ka ọ n'ehihie ka ọ wee gafee nwoke ya agụmaghị. N'abalị. Ọ bụrụ mgbe niile. Otele nkeli abalị. Gịnị ka ị na-arụ? Ana m eme isi. Enweghị ihe ọzọ ị na-arụ naanị ime saloon. Just ihe ụmụ nwanyị. I'm a makeup artist. Imele nwaanyị na nwaanyị mbụ? Ị nwere vibrator? Mba, chacha. Ị wepụla nwa mbụ? Ndị mpa gị na ndị mpa ọrụkọla mbụ? Chacha. Ụmụ nwoke ole tarala gị? Tupu. Kemgbe ị pụtara ụwa ịpụ otele naanị mmadụ abụọ tarala otele a. Enwe onye n'ime ha bịara akwụ ụgwọ isi. Owelo, achọrọ m ha. Ndị obodo ole dị ihe ahụ? Ụfọdụ bụ ndị Enugu, ụfọdụ ndị Anambra. Ụfọdụ damis ọ karịrị na abụọ na. Mgbe ofu onye Enugu, ofu onye Anambra. Iji aṅụ amụ? Mgbe ụfọdụ. Ashị ma ọ dị gị? Mba. Ị nwere paịl? Mba. Genotype gị? AA. Blood group gị? O positive. Ị ga-enyela ụdị mkpu ị na-eti? Akwa mkpu ọbụla bịa m n'obi. Tie otu mapụ ọhịa. O nwere m ike mma akpapụ ya ahụ. Tie n'otu na. Ịma na ọ bụrụ onye m bụ n'isi na ụtọ ya abịa ga-eme m ntire. Mechie anya gị ugbu a. Mechie anya gị ugbu a. Cheta otu onye itiri mkpu ya. Ọya. Owolokwa. Ọ ka wụrụ ugbu a. Kpọọ nọmba gị. Congrats. Ọ Cameroon nke nọ ugbu a. Cameroon ka nọ. Kpọọ nọmba gị. 683 515 463. Gịnị wụ 683? Ihe kpọga wụ POS ATM card number. Ọ nọmba m. A ga-etinyere ya +237. Congrats. Bishop ndewo sir. Onye kpọga gị ma ọ nọ na di? Yes, I don't know. Then they let him send them request here. I'm a good Congrats. I'm with you. Mba. Akwe mani ho la mre ba na ba di ho akwo. Nga ni room again interview. No. We phone na la give you to get last the way ba won na gacha. Ya phone 5 years. The way phone ebe anwụ na-aga reflect ebe ahụ ọfụma. Iyi na ahụ ọwụ bọm pant ka ọ bọm nika. Asenge lazo gidi alazo. Ewe fọlụ gidi aga lazo tụnaga jọ. Kwa wo bọm pant ka ọ bọm nika. All bone short.
Ele mere ya bomb shot. Nga ihe ruru nge ihu otele gị nọ. Here gbogboru cha. No, ya gaghị. Tonwa. Isi ya bomb nigga. Oh, short. Oh, maka nna na ya. Lazo ọgbọtọ lazo. Tonwa. Bịa. Ị ma sọ from takịrị ahụ ọnụ nshere. Ị ma sọ from nwa aja ahụ ta elewe anya n'ime ọnụ nshere. Ihe ka ị kpọga shot neka. Iso pant bịa nga afọ interview si iji ihe a yiri n'ụlọ nne gị na nna gị bịaba n'okporo ụzọ. Achọm that touch here. Sorry. Nke gị ịgba ọtọ bịa nga bịa agwa m si yi bomb shot. Mma gị na mpanya ha. Bishop, maka nọ na yard. Lee m anya. Ị nọ na yard. Ka yiri ihe bịara half nke ọnụ ikpu gị nọ eji ghe. Nọrọ ọfụma ma ahụ ka anwụ na-acha ya. Nọrọ ọfụma. Egbe na-evu amụ lee otu ọ dị. Bịara nga bịa akwa m sọ bọm neka. Chinaza onye. Chinaza Bernard. Ọgba ọtọ. Ị dị afọ ole? 25. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị gaghị ụlọ akwụkwọ mahadum ga-eyiri ihe ga-eme ịmakwa sọfrọ nwa aja ọhụ ga-egosi. Apata ga-abịa nga n'akụkụ akụ ejiwe oji chesi nwere fresh apata. Nweghị fresh apata ga-eyiri bọket ka yiri okwuchi rọba ka aga-arịga. Nna gị bụ Bernard kọwa nkọlọ gị. Nna m. Ha dị ndụ, nna gị na nne gị ha dị ndụ. Ha nọ na yard ga-eyiri bọmpa ntị ka ịfụta. Mba. Ha nọ ya mgbe iyi afụta. Ụmụnne gị ọ dị ole? I had 4. Ọgụnwa wa ada? Mba. Ara ọ dị n'ụlọ unu? Mba. Achọ m that touch from you. Kpụpụ ihe ahụ ịkpụ n'ọnụ. Kpụrụla ihe iji apratisi kpe ị ga-eji na-aṅụwa ma ndị agadi nwoke ahụ. Bịara nga bịa kpụrụ ihe n'ọnụ. Nna gị o ji azụ eghu? Mba. Nne gị o ji azụ eghu? Mba. Akwụkwọ o ji adọ gị? Mba. Ashị ma ọ dị gị? Mba. Ebere gị ugwu? Otele achapụ. Ọ ya bọha eze gị? Ma eze gị taa, ma eze gị ma ahụ weta ya so. Eche wela ya azụ.
Iji anyụ oke nshi. Mba. Ugboro ole ka ị na-anyụ nshi n'ụbọchị? Once. O nwere onye goof nọ na family nna gị ma nne gị? Mba. Mpa gị na nne gị wee nke na-eme ihe ọrụ dibịa ma wee eze nwaanyị? Mba. I butela ọrịa infection mbụ? Mba. I ji eyi pant? Nwoke ọ gbaala gị aka ntị? Mba. Otele gị o ji eshi ushi? Mba. Ọnụ gị o ji eshi ushi? Mba. I nwere ahụ ushi? Mba. Ị nọrọla otu a, nwere onye ọrịa ọkụkọ ọ dịghị nke na-eme otu a? Ọrịa ọkụkọ ọ dịghị? Mba. Ụmụ nwoke ole tarala gị? Ofu. Gịnị ọ ka na-ayị? Oke, gịnị anyị ga-aga ịbịa mee mme gị interview? Nche na dịka ị sịrị ị na-eme interview. Iche na gịnị? Nche na dịka ị na-emere interview fọ. Ọnụ di na ị nwere enyi nwoke na-ekwe ihe iji achọga di? Di dị n'iche na enyi nwoke dị iche. Oke, onye ka ihe nye gị otele gị aga alụ gị alụ ịjọsị nye ya ihu free? O nwere ike ọ eme nji na-achọ di. Iwe onye ebe? Nwa onye Isochi. Ebe na Isochi? Ngodo. Onye hụtagha gị ugbu a nne gị na nna gị ha dị wee na ọ tagha gị? O ji abịa n'ụlọ unu? Once in a while. Oke, ọ tala gị n'ụlọ nna gị mbụ? Mba. Ana ọbịa mma gị na mpa gị ewe kọmọ ya? Ha na-ahụ ma ya steeti. Ka ebe isi na-anọnyere anyị? Abia steeti. Ebe na-abịa? Aba. Ebe na-aba? Ọgbọhịa. Akwụla eji agba akwụla? Mba. Enyi nwoke ole ka ị nwere? Dazi nwere aka abụọ ka ọ naanị otu onye? Naanị otu onye. Ọ ya dịzi virgin gị? Ka ihe mere na onye a dịzi virgin gị chọọ ka ọ lụọ gị ịchọga di ọzọ? Amanụ m obi ya. Akwụba na ihe anyị mega nga aga n'ime akwụkwọ dum m ga n'iru. Gịnị ka onye taga gị na-arụ? Ọ na-ere material. Material gịnị? Less. Na-ele anya ebe a. Material gịnị? Less. Ọ lụọla nwaanyị? Mba. Ị ga-anyụ nshi ọhịa ka ọ bụ nshi ụlọ? N'ụlọ ha, agamaghị nshi n'ọhịa. Gbataga gị ele mkpu ị na-etiri ya ma ọ tawa gị? O nwekwa mkpu m na-eti o. Ị ga-aja ọsọ dọrọ ya lata gị? Enwe mkpu m na-eti. Ị ga-arịgoro ka ọ ya na-arịgoro? Ya nwa na-arịgoro. Ị rigotụla mbụ? Mba, ama m otu esi arịgoro. Genotype gị? Genotype gị? AS. Blood group gị? O negative. Kpọọ nọmba gị? 081 37 001273. Good evening, sir. Ọwa ahụ ka e nyere ihe a?
ọwa gbee ga kamera gị ọwa ahụ ka e nyere ihe a asị m ọwa ahụ ka e nyere ihe a mba bịara nga anyụgara m ahụ